Nwunye aka na-achị Anambra Steeti Odoziaku nọnye Soludo etogo ọzụzụ amalitere ịzụ ndị nlekọta ahụike banyere akụrụngwa eji echekwa ụmụ nwaanyị dị ime, uwe mgbochi eji echekwa ụmụ nwaanyị dị ime, wee kwuo na nke a bụ nzọpụ ụkwụ dị ike n'ibenata ọnwụ nne na nwa na Anambra Steeti. Odoziaku Soludo nọ na-ekwu okwu n'Ọka dịka ọ na-enyocha ụbọchị mbụ nke ya bụ ọzụzụ, wee kwuo na ya nwere olileanya na ọzụzụ a ga-akwalite mbọ dị iche iche ọchịchị gọvanọ Soludo na-agba ibenata ọnwụ nne na nwa ka ọ bụrụzie akụkọ mgbe ochie na Anambra Steeti. N'ụlọ akụkọ maka nke a n'ozuzu oke, Oriakụ Soludo mgbe ọ na-ekwu okwu n'Ọka mgbe ha mere ule nke mbụ gbasara ya bụ uwe anti-shock a na-enye ụmụ nwaanyị ụmụgbugoro nwa ma na-agba ọbara, ma kwuo na ya bụ amụma nke dị na ọchịchị ha bụ ibelata ya bụ ọnwụ nne na nwa ka ọnwa Ọktoba dị na 27 n'afọ 2023. Gọọmenti steeti a site n'aka Oriakụ Soludo nyere akụrụngwa anti-shock karịrị 100 nyegara ụlọọgwụ nakwa ụlọọgwụ nke ndị ụka nwe na Anambra Steeti. Ya bụ njem ka ọ kọwara na ọ bụ iji memina ọnwụ a na-anwụ mgbe a mụsịrị nwa, ma kwunwe na ya bụ akụrụngwa bụ ihe ga-enyere aka nke ukwuu. Ka ọ na-ekwu okwu nyegara ọzụzụ a na-enye ndị na-ahụ maka ahụike na steeti a, Oriakụ Soludo kwuru na o nwere mmasị na ya bụ akụrụngwa nke butere bụ ihe ga-enyere aka n'ịkwụsị ya bụ ọnwụ nne na nwa na-anwụ. Oriakụ Soludo ka ọ na-eto ministri nke na-ahụ maka ahụike na steeti a dọrọ ha ka ha were ọzụzụ ahụ wee kpọrọ ihe. Oriakụ Soludo kwukwara na ọ ga-aga n'iru na ị na-ewepụta atụmatụ dị mma maka ụmụ nwaanyị gbasara ahụike nne na nwa na steeti a.